ehihie ọma na ụmụ ọdịnala Igbo, ekenekwa m nwoke, ekene m nwaanyị. Tata bụ afọ, asị m ka afọ tata mara anyị mma. Asị m ka chi anyị gọzie anyị. Tata bụ afọ ka ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja na mmụọ niile dị n'aja ala Igbo gọzie anyị. Ka ihe ọma na-emere anyị n'aka nri, na-emere anyị n'aka ekpe, na-emere anyị n'iru, na-emere anyị n'azụ. Asị m ka ọmaka na-emere anyị, ka ọ na-agaziri anyị bọsị afọ na bọsị nkwọ na bọsị eke. Asị m na akakaka ya amakwa anyị ma jijiji ya ama anyị, si na aka ọbụla na-ama nzu ama mmanata oyi, na ihe ọma ga na-abịa anyị n'aka. Ife anyị ga-eri ka anyị ga na-afụ, nke eri anyị ga-agbara anyị ọsọ. Asị m na ọ bịara egbu anyị gbuo onwe ya, onye ọbụla na-achụ anyị ya ada. Na ndị Igbo tụrụ n'okwu sị na ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ enwere ọsọ. Nsị na anyị ga-ebute ihe ọma n'aka nri, bute ihe ọma n'aka ekpe, bute ihe ọma n'iru, bute ihe ọma n'azụ. Nsị na ụgbọ anyị ji wepụta ataba afọ malụ mma, mana nke anyị eji wee nata ya kia mma. Ọfọ ndụ ka m na-agụ n'isi nwoke, ọfụ ihe ọma ka m na-agụkwa n'isi nwaanyị. Asị m ka ọmaka meelu mmadụ niile, ka anyị pụta ife, ka anyị dị ude. Aka nchewa bụrụ nke anyị n'afọ Chukwu na n'afọ ndị ana. Ise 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 ise. Aka m ka onye nke gị nwaada gbara ọma ụzọ mmiri, ọkwa onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ, na-agbasi afọ ike, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ọ usoro ndị mbụ na ndị egede na ndị ichie anyị si wee kpelu Chukwu okike site n'aka ịkwụ ọtọ, wee mụọ ọzụzụ nwoke, mụọ ọzụzụ nwaanyị, wee mụọ ụmụ ha, zụọ ha, wee rie nka. Ihe ọma wee na-emelụ ha, ha dị ndụ wee dịte ndụ aka. Na-etufu nnukwu oge, isiokwu nji maka ya wee bịa tata bụ gbasalụ ihe bụ ekwem agwụ n'ọdịnala Igbo. Ekwem agwụ n'ọdịnala Igbo. Na mbụ akụwana m ihe bụ iro agwụ, akụwana m ihe bụ agwụ, ka ọkwa ọtụtụ ihe gbasara agwụ. Tata ihe anyị bịara itinye aka n'ihe anyị bịara ine anya banyere ụbụ ife a na-akpọ ekwem agwụ. Gịnị bụ ekwem agwụ? Gịnị bụ ekwem agwụ? Ekwem agwụ bụ ịchụ àjà nyelu mmụọ agwụ gị. Yes, ọnya bụ ekwem agwụ. Ọ bụrụ mmadụ niile ka ụdị ọrụ a na-apụta n'ụzọ ha. Ọrụ abụrụ ọrụ nwere ike ịpụta n'isi Okeke, pụta n'isi Okolie, pụta n'isi Okafọ, pụtakwa n'isi Okonkwọ. Ọ bụrụ mmadụ niile bụ ihe ga-agbasi afa wee gwa ya jee mee ekwem agwụ. Ekwem agwụ bụ fọ ndị nwere ọkpụkpọ oku, ndị nwere ọkpụkpọ oku ọrụ ịbụ eze nwoke, maọbụ ịbụ eze nwaanyị, maọbụ ịbụ onye eze. Onye bụ ekwem agwụ. Ịghọtago? Ọ bụrụ for ordinary person. No, it's not for ordinary person or persons. Ọ for ndị nwere ọrụ, ndị nwere ọkpụkpọ oku. Ịma na ọtụtụ mgbe ka ndị mmadụ na-asị agwakwara m ebe dị ụta na mma alụ dibịa, agwakwara m ebe dị ụta na mma alụ eze nwaanyị, ekwetago n'ụmụnụ, akwa m ekwetago na mma alụ, agwago m ha na mma alụ, ekpebigo m n'ime obi m na mma alụ, ife nna ya ha mepezielu m ụzọ. O nwere ihe nchọrọ impression chọrọ ịkọrekt tata. Ndị mmadụ na-echebe n'ọdịnala Igbo dịka ụka. Ọdịnala abụrụkwa ụka. Ọdịnala Igbo bụ ntọala Igbo dịịrị onwe ya. Ntọala Igbo na ntọala ndị ọcha abụrụ ofu, ana onwekwa n'ike ịbụ ofu. So ihe gbasara ọdịnala na o nwere usoro eji eme ihe gbasara ọdịnala. O nwere usoro eji eme ihe gbasara ọdịnala. Ihe gbasara ndị ụka nwere usoro eji eme ya. Ndị ụka nwere ike mmadụ nwe ọkpụkpọ oku, o mere onwe ya fasting, ma onye onwe ya ekpele, wee nọ na-asị Chimekweta Jizọs ekwetago m na mma alụ, ọbara Jizọs, St. Michael, St. Gabriel kpọrọ m ọrụ healing ma ọrụ deliverance. Ịma ihe ndị ụka na-akọ, St. Michael kpọrọ m ọrụ teaching, biko nụ ekwetago m na mma alụ in Jesus name. No, ị na ọdịnala Igbo anaghị eme otu anwa.
N'ọdịnala Igbo, ọ bụ na ị nwere ọkpụkpọ oku, ịkọnfam go na ị nwere ọkpụkpọ oku, mara ebe ọkpụkpọ oku gị si, ma ọ be nna gị ma ikwu nne gị. Aja ana na-akpọ gị, ọ ndị ichie na-akpọ gị, agbara na-akpọ gị, ọ ndị iyi na-akpọ gị. Ị mara ebe ọkpụkpọ oku gị si gọngọngọngọngọn. Iwe mara ebe ahụ ọkpụkpọ oku gị si gọngọngọ, ihe ị ga-eme bụ gịnị? Ịchụrụ ha aja, meelu ha emume a na-akpọ ekwem agwu. Summon that entity. Is that na ị ga n'iru ya? Fine. Ma ọ na dibịa na-arụ ọrụ nọ n'iru arụsị ya wee summon that entity. Or na gị nwa na ọ bụ na iyi emenwu ya, ifiri na dị spiritually capable ime such thing, isi n'anya wee mee gịnị? Wee summon such entity. If it is applicable in your own place, isi n'anya wee summon that entity. Isi n'anya summon that entity, ihe ga-eme bụ summon ya, isi ebe ahụ gbuo ya anụ, sielu ya n'imeri ya mmemme na ikwetago na ya alụ ọrụ, kama na imero gịnị? Na edibe nkwadobe kịta. Ọ n'idigo nkwadobe mana duto na ijiri ego, na ọ bụrụ ihe ya agba aka wee mee, na ihe ị ga-eji ego wee mee ya. Biko ya mepere gị ụzọ ka ị nweta ego, inwe ike wee na-alụ ọlụ gị. A na-eme ya eme, ọ bụrụ ihe ị ga-ajọst ịpụta isi n'ọnụ gị ekwetago m. Ana o nwere ụdị mmụọ ga-abụ ọ bụrụ na ọnya wakpọrọ gị ọrụ, you cannot, ụmụ mmụọ ya bụ ọ bụrụ na ụdị mmụọ ahụ kpọrọ gị ọrụ, ịmasịnwu oke ka ime ya n'aka gị. O nwere entities, ana o nwere obodo ụfọdụ bụ before they can go to their entities, mmadụ ya eme ha gịnị? Introduce to those forces. You understand? So ekwem agwu bụ gịnị? Ime mmemme ma ịchụ aja nyelu mmụọ kpọrọ gị oku, ịbụ dibịa maọbụ ịbụ eze nwanyị, ma ịbụ onye eze, ma ịbụ ọfọ. Ime mmemme kweta official. Mmụọ na like a na-ekwu a na-eme eme. Mmụọ anara like awụ. A lot of people ya sị gị na-ekwetago m, mana inside them ha ekwetaro, ha fi na ha kwuo ya n'ọnụ, ha deceive mmụọ. Even deceive mmụọ na-afụ your heart, ihe deceive mmụọ like that. So ihe ga-eme bụ gịnị? O nwere aja ị ga-achụ wee meelu ha emume ekwem agwu. Imelu ha emume ekwem agwu ahụ wee chụrụ ha aja wee kwetasị, ekwetago m na mmemme ya, mana ihe nna ya ozunu bụ mepere m n'ụzọ ka m fụ ego. N'ọkwa na ije ego doziere m n'ọnọ na ana m acha na ebe m alụrụ ụlọ ọrụ, na nwere ebe m akpọtụ unu. Ọ na idigodu ready elu ya, mana ị chọrọ ka a continue na spoil gị ihe, isi ha yes I am ready. Imelu ha mmemme, chụọrọ ha aja, gbuoro ha na na-egburu ha, chukwa ha ka a si echukwa ha, eme gịnị? You see that every problem ha na-enye gị will stop. Ihe a bụ some of the problems some people nwere call na face. Some of them are willing to do it, but how matter how to go about it. Ụfọdụ ha agwago ha na ha nwere call, mana the thing bụ na ha ghọtara ebe ọkpụkpọ oku ha si, ọ n'ụlọ ụka. Ụfọdụ na-asị ha ọnụ ka onye ọbụla bụ onye Igbo nwere ọkpụkpọ oku, ọ bụrụkwa nje Gabriel ma nje Michael kpọrọ gị ọlụ. Ọ mmụọ dị n'ala Igbo kpọrọ gị ọlụ, aịda mmụọ dịbe nna gị ma ikwu nne gị, ma ikwu nne nne gị, ma ikwu nne nna gị kpọrọ gị ọlụ. So gị nwee bịa jụbakwa, enwe m ike ime ya n'ụzọ ụka, enwe m ike ime ya n'ụzọ nke a ka iju erie mmụọ ajụjụ. Enwere ike succeed mmụọ na-eso ga-abụrụ mmụọ, ọ bụrụ na ọ bụrụ mmụọ dị two main, ọ gbaghị nkịtị, ọ na-emezi gị na chọọchị ahụ nọ. The more you look, the less you see. Before ya ma ihe na-eme commit gị onwe gị, ijeje gwa ọgwụ, ejije were ụmụaka ma mebe tinyebe aka n'ihe dị njọ ka ị nwee ike wee nwetebe power, ma ọ bụ ihe ahụ ị jụrụ ị na-emekwa ya secretly. Are you getting it? So onye ọbụla akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ dibịa, onye bụ ntọ na ana gị. Ịchọsị ọ dị ka onye dị oji itewe ude ọcha, emechakwa mbọsọ hapụrụ ya skin ya ha nachite back to the original color. So ị na-emegodi ya n'ụzọ ụka ma ọ gịnị, you are only deceiving yourself and suffering yourself. Emechakwa ihe na-ebe ka ga na-ebe, ị ga-asetụlụ chi gị, setụlụ mmụọ so gị. If not, ma ndị mmiri gị, if not, ị ga na-enwe problem. You might enwe ike na-heal others, so na-agwa others ọya, na-eme ha deliverance, emere ha all manner of things, but gịnị in your own self ị na-enwe gịnị problem. So ekwem agwụ dị mkpa na onye ọbụla nwere ọkpụkpọ oku, after ka ị chagoro chi gị, should be the next thing ị kwesịrị ime gịnị, ị kwesịrị ime
after ka ichekwago chi gị, ekwem agwụ should be the next thing ị kwesịrị ime, so that ka gị n'ime, so that ka mmụọ ndị amagoduru na ha na gị isozi n'ikwetago n'ihe ha kwuru, ha pụọ n'ụzọ gị. Maka na onye ọbụla akpọrọ oku, ọ mmụọ ndị akpọrọ oku bụ ihe na-eme gị na-eji emepe all manner of evil doors against that person. Ebe onye ahụ tinyere aka kpachie, ọ na-ele all manner of accusation, ọ na-eje na mmebi obi ndị mmadụ ebe ị nọ. Ịma enwere ike ịma mma ị na-asị na mmadụ na-eme gị ma na ọ gị nwaji onwe gị. So ọ dị mkpa na ihe eme ihe bụ ekwem agwụ. A sị na n'ọnụ gị na ikwetago na ihe alụ. You don't just accept and sit down. You accept and then you work towards it. Ka mmụọ wee malụ gịnị na ịdị serious. Aka mbụkwa onye nke gị Nwaada Agbaroma ụzọ mmiri. Chisokwana m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ọnwa ajụjụ nwere ịjụ m gbasara ihe ndị a afa kwuru tata, ma ihe ndị anyị na-akụzi bụ na mbụ, ma ọ n'ịchọ ka agbalụ gị afa ma olu ọlụ gị ọlụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.